Yes, I say let's not chase Idemmili away. When you see it, keep a biscuit around it so that rats can be attracted to the biscuit and the snake. Idemmili, our sacred totem of the Idemmili goddess, can eat the rats. Yeah, but in the interest of Bidi Kambili, the lady next shop, this is my uncle's shop, the lady in the next shop was unable to continue transacting unless the Eke were relocated. So this was the reason I had to ask Idemmili to come to my house. Anna chukwala card. I don't come here to Eke. I'm not chukwala card. She have a baby. Lapon den achologi. Ibi abemi wale izbu ife niile si na mmiri wee na-abịa. Na ezigbo nwaanyị si na mmiri wele abịa n'ofu nganga ide akpụrụ ka egwu holi ezumezu bịa egwu nji eje mba wee si Idemmili ndo na ọ dịkwa ka memele ga-arụ na mma achụkwa adị na ife mmụta taa bụ na ọbụla ọsịsọ ọbụla rush ka Eke ji apụta na tight corners gị jiri nwayọ mana awapụgo m ọjị na mmadụ ka mbụ na mmadụ wee na-asị gị ndị na obele scratch na iwukwa awụla mkpaka na adịrị amụ Eke na iwu awụla ka edịkwa mma na gị bịa be m na nna achụ olu Eke aja ana m enye Eke oke ọcha albino rat si na ọka ọ dị mma ka na-eme Igbo chụdebe na Eke bụ na ndị na-eli Eke n'obodo anyị n'ikpeazụ a chụdebe na Eke na bụ